Jesus Christ onye nwe anyị nọ n'elu unu ka Chukwu jikete gọzie unu ma gọzikwezi gọvanọ anyị ga-abịa n'ala anyị tata nna na nwa na mmụọ nsọ. Thank you. The chairman of the market, also Honorable Commissioner Nahe Waji, Commissioner Siani Esroko Kemakoja, Igwe, Osima Abia. Igwe, and my Osim. I could be because I take care of my car. What a time over that. I can know. What again? People, that Commissioner for Commerce and Industries, Governor, with the lordship, AGM, and they go Jesus Christ to you, Igwe daalụ ka anyị na-ekele anyị ga-anabata Right Honorable Cornelius Mbachi anyị na-asị ya
onye ọbụla akpọrọ ahịa tata site na raffle draw anyị ga-eme ga-emeri 50,000 ahụ bụ n'efu. O nwere ụgwọ ị na-akwụghachi, o nweghị interest dị n'ime ya, o nweghị na onye asị gị nyetụ, o nweghị na onye ị ga-enye na gị tinye n'ihe iji azụ afịa. Anyị nwere 37 markets n'Enugu steeti so na raffle draw. Afịa ọbụla nwere nọmba ha kwesịrị iweta depending na ka ha wee na-azụ ahịa. Dịka emene market anyị nọ na ya tata maka na nnukwu afịa ga-ewepụta mmadụ 3 anyị ga-ahọta na raffle draw tata ga-emeri 50,000 ewere emachie ha iwu. O nwere onye ha ga-enye ma chairman ma secretary. Anyị ga-ebido maka na ya bụ ụzọ tere aka, mana achọrọ m iji ohere a wee yọọ onye ọbụla na-azụ afịa. Anyị afụwago ndị na-eme wayo n'ihe a na-eme. Ya anyị na-arịọ onye ọbụla na-azụ afịa jisi ike jee meghee bank akaụntụ. Ya bụ anyị tọkanyezie gị cheki ahụ ijekwunye na akaụntụ ga-ewee ma na ọgị nwa nwunye, maka na o nwebego ndị kpụbalụ ihe eji identify ndị mmadụ a na-akpọ ID card. Mana anyị kelekwa Chukwu na ndị na-eme ihe a na anyị ka na-ejide ha nke taa. Mana ọ ga-amasị anyị ma onye ọbụla jee meghee bank akaụntụ. Onye ọbụla na-azụ afịa imeghee bank akaụntụ ebe ọ ga-anọ wee sọkanarịcha gọvanọ ụsọ na ya fụ na onye ọbụla nwee bank akaụntụ. Na imerie anyị abịa nye gị chek, anyị adịghị enye kash maka ya bụ ego buru ibu kash wee kpagharị. Ọ chek ndị bankị na ebe a ị na-ebiri ya na-edenye gị chek gị ozugbo. Anọ m ya isign, akaụntantị na ya isign, a na-adọkanye gị chek ị na-eje bank. Mana ọ ga-amasị anyị ma ọ bụrụ na onye ọbụla emeghe bank akaụntụ ka anyị hapụzi na-enye gị open chek, ọ bụ cross chek anyị nye gị jekwunye ya na akaụntụ. Ọ dị only way anyị ga-eji make sure na ọ gị nwa nwunye na onweghị onye gị na ya ga-eke ego ahụ. Ịchọzikwa ije kee ya ma ị na-abịaghị nke ahụ gbasara gị, mana ijide gị anyị analụghị ya. Your Excellency, permit me to humbly welcome you here today for the 7th draw of the Traders Empowerment Scheme. Your Excellency, the Deputy Governor, Lolo Barrister Ezilo, the Honorable Speaker of Enugu State House of Assembly, Chief Edward Obosi. See, with your kind permission, we started. We have done every of the details, the routine matters. The first female deputy governor of Enugu State, Honorable Barrister Mrs. Cecilia Ezilo. The Vice Chairman, Conference of Nigerian Speakers, and the Speaker of Enugu State House of Assembly, the Right Honorable Edward Obosi. The Methodist Archbishop of Enugu Diocese, His Grace, Most Reverend Barrister C.N.A. The Catholic Bishop of Enugu Diocese have been represented by Reverend Father Doran Soli. The Secretary to Enugu State Government, Elder Josie Aja. The Honorable Commissioner for Commerce and Industry, Barrister Sam Ogumo. The Honorable Commissioner for Works,
Engineer Greg Naji, and all the school members here present. The outgoing chairman, Prince Cornelius Naji. And all the caretaker committee chairman here present. Chairman, Enugu State Traditional Rulers Council, His Excellency Igwe Ambassador Lawrence Agobozo, His Royal Highness Igwe Barrister Julius Naji, His Royal Highness Igwe Felix Ugwu Igwe, His Royal Highness Igwe Dr. Tatis Okolo, His Royal Highness Igwe Louis Onnamani, His Royal Highness Igwe Dr. Manuel Ugwu, the clergy, the camp secretary, and other clergy here present, the permanent secretary, Ministry of Commerce and Industry, and other permanent secretaries here present, the special assistant to the Governor on Market Development and President General, Enugu State Amalgamated Traders Association, Honorable Temple Day. Honorable Edward Naji, Garas. Honorable Clement Okwo, former SS, Prince Alex Ugwu, Pastor Beloved Dan Adike, Prince Paul Naji, Honorable Barrister Maurice Ekete, Honorable Okudiliane, Barrister Christian Ije, Honorable Uche Nome, Honorable Fred Ugwu, Honorable Clement Namchi, Honorable Bonnie Abo, Honorable Gabe Onu, Honorable Gabe Nome, Honorable Melitus Adike, PDP Chairman, Enugu East Local Government, Honorable Jonas Ogu, Chairman, Oriemere Market, Ezeme Nicholas Chijoke, and other chairmen of various markets of Enugu State. The digital PDP woman leader, Honorable Kara. The PDP youth, Ohaneze Igbo, United Men and Women, Widows Association, Ojodu Youth, Uruguru Youth Movement, MNL Women Association, Enugu Traders Association, gentlemen of the press, ladies and gentlemen, the true heroes of democracy. India Mene Mburu Ojodo Wene. Enugu State is in the hands of God. And in all we do, we give him due glory, honor, and adoration. It is in the name of God of Abraham, God of Isaac, God of Jacob, the awesome God of David, that I warmly welcome you all to this important occasion. We are here today at the popular Oriemere Market in Enugu to give traders in this market the chance to also participate in the monthly open lottery draw where 100 lucky winners will go home with a sum of 50,000 each. I wish to use the occasion to once again thank traders, Market Association all over Enugu State, as well as their customers, for the support and solidarity that they've continued to accord this administration. Again, I reiterate our unwavering resolve to do all that is necessary and possible to extend the opportunity for growth and better living to every corner, to every class of people in Enugu State. On this note, it is now my honor and privilege to formally declare the lottery draw under the aegis of the Enugu State Traders Empowerment Scheme open for traders at the Oriemere Market Enugu. Thank you, and may God continue to bless and prosper Enugu State in Jesus' name.
Emene market ga-ewepụta mmadụ ịtọ ga-emeri. Biko onye akọrala afịa ọ bụrụ na unu ma ebe onye ahụ nọ jee nụchọbịa. This is real, this is light. Nke a abụghị mgbe emechara onye ahụ abịa ebe ozugbo aka azụ aka ị ga-enyere anyị aka kpọpụta mmadụ ịtọ. Thank you. Mmadụ ịtọ a ga-akpọpụta bụ ndị ga-eso ofu na ihe a na-eme kịta, ndị ga-epik the lock. Reverend Fada kwere anyị ekpere ka ọ bịa nso. Reverend Fada Donatus Ọnụigbo, biko bịa, ị ga-abịa nso. Ofu onye nwaanyị na ndị Emene market, ofu onye nwaanyị Emene market bịa. Bọs ofu onye bịa, ofu onye na ọ bụrụ mmadụ na-abịa. Ofu onye bịa. Don't worry. Bịaba. Na ihe a bụ open. O nwere ihe a na-erite iche. Gwakwu ka ha weta ofu ka a mara onye lọk ha ga-ewin. Atụgharịrị ihe ọfụma. Ọkwa ozugbo zere anyị. Ozugbo. Biko ihe anyị ji ahọpụta ndị anyị na ha na-anyị wee bịa bụ unu mmalụ nọ ihe anyị ncha na-emekọrịta. Ifọ na ya ewepụtago Monsaino na ụmụ nwaanyị na-abụ ameche eje nọrọ anyị ndị ọzọ abịakwa họpụta nke ha aka eze ọ ga-ama ka ha ga-esobido. Fada ewetago ofu onye o weta bụ Obi Veronica ọbịa bụ 08162 daalụ. O wetego ọrụ onye ọzọ mara amụgbali weta ofu ọla daalụ. Thank you. One more mic. Thank you. Onye wetara bụ Alex Ude nọ n'ebe a. Alex ọbịa bịa ọrịa na-aka. Alex Ude daalụ. Madam nwa wetezi ofu. Onye wetara kịta bụ afịa bụ Happiness Ọbasi. Happiness ọnya onye ma na-agba egwu nwanne nwanyị. Ọrụ ọgụ a win na-agba egwu a niile win ka ihe ga-eme. Na congratulations. Thank you. Ụmụnụ na-abụ a biko ga-enụ ntị n'onwe ihe the permanent secretary ga-ekwu. Anyị ji ohere a wee na-asụ unu congratulations. Unu ga-anọlụ ebe gọvanọ ga-afụ unu maka onye nwa. So unu enyefekwana aka.